Thank you. Nke a Kpakpando TV. Ndị na-ekiri na mba ụwa niile ugbu a ga-achọ ịmata onye ebo kpọmkwem. Ama onye amụma Biafra. Nwa ọrụ ọzọ nji bi ụwa ọ bụ izi ozi na Biafra Nation. Obodo Chineke tere mmanụ. Obodo mmụọ nsọ ga-ebido rụba ọrụ. Ọ na Biafra ka o si. Biafra is the light of the world. People aghọtabeghị nke a. Biafra will liberate the whole world. Biafra is the salt of the nation. Biafra is the nation that the Holy Spirit is going to dwell and bring in righteousness to the entire whole world. It's a salvation to mankind. That is why that journey came, and it was given to an Igbo man to come and liberate his people. And it's going to manifest because that is the hand of God. As in now, Biafra, Prophet Anthony Nwoko. You have been listening to me on most of the media houses for years now. I've been speaking. This nation, Nigeria, is not in the hand of God anymore. Biafra nation is the light, is the glory, is the peace, is the joy. What's Dika oye so no aya Biafra. Kedu kunu si fata oga ihe nuro no okunu bi unu jibido aya Biafra. Mmebu. I can up to today. But Chineke Borizela Kewara say, my people are lavishing, my people are perishing. Then that is why we have seen a new nation of Biafra in the hand of God. Okay, no na Nnamdi Kanu potara dube otunde IPOB. Kedu ko bi the case? I was the one that predicted that Nnamdi Kanu will be released. I called a press conference for it. I even went to Abuja when I saw a dream about Nnamdi Kanu at Kuje prison. I went to Abuja to pray for him. After I prayed for Nnamdi Kanu, the next court case Nnamdi Kanu was released. If the Python dance Nabia, Oga to put the Python dance Ejiremo Afara on August 2017. They meet Nnamdi Kanu. Amam no Zadigma. Ni neburu nnukwu agwọ na Afareba agbapara m nne agbapara m nna ya agbapara m Nnamdi Kanu obodo dị n'Akrịka. But aga m agwakwa gị taa ọrụ anyị na-abịa ịrụ bụ ọrụ Chineke, ọ bụghị ọrụ anụ ahụ. Ọrụ Biafra ọ bụghị ọrụ anụ ahụ, ọ bụ ọrụ Chineke. And ihe m na-arịọ unu kịta ka akpọkọta ndị amụma nọ n'ala Igbo, ọ bụgodiri any state wete 10. I ekpere that ọnwa ezoro ezo for ndị Igbo will manifest. Biko anyị chọrọ ka ịgwazie ụmụ ntorobịa ndị IPOB na ndị hụrụ ihe Biafra n'anya amụma ihe a ga na-atụ anya site ugbu a gabazie. Ihe m na-agwa unu bụ Prophet nwoke ekele m nọmba m nye unu bịa mgbe ha bụ na-aga agha. Ndị prophet niile pụtachara ndị prophet ya si agawa n'ụzọ dị mma. But ọ nwere otu onye si Maịka that ya aga na ọ gaghị esi agha lọta. Prophet nwoke na-agwa unu taa ọ bụrụ na unu abịa mitie agadi nwoke a onye Chukwu tere mmanụ n'ime mmụọ, aga m ezu unu Biafra unu ga-enweta ya n'afọ nke ọ bụghị afọ ọzọ. Ọ gaghị eteke 1 month. Ọ bụrụ na unu abịa hụ onye amụma sị onye amụma kedu ihe anyị ga-eme kịta, because Biafra bụ Chineke, and Chineke has 1,000 years. It's one day. God is said to deliver his people. Biko gịnị ka ị ga-ekwu kedu ka o si dị gị n'obi na ndị Igbo nọ abịa na be Nnamdi Kanu kemgbe ndị Python dance bịa agbata egwu eke afrom Nnamdi Kanu ewekwa ndị isi ndị Igbo na-ajụ ese ya, kedu ihe ị ga-ekwu gbasara nke obodo Chineke na-achị ịgọzi ekwensu ga-anọdụ n'ime ya na-ebu agha? But the Bible said, touch not my anointed and do my prophet no harm. There's a prophet in the land, and he's going to take his people to the promised land. Nnamdi Kanu will be among those that's going to deliver the nation. Ọkụ akọghị ebe ọ na-anụ ahụ ya n'ime Mbọ steeti. Ihe na-eme Nnamdi Kanu.
and nothing will happen to me. Ya bụ na Nnamdi Kanu ka nọ ndụ. O nweghị ihe mere ya ma ahụ ya mụ na na-akpa nkata n'ime mmụọ asọ oje na mmụọ. Ọ dị mma, otu ọ dị ugbu a isi na abịakwute gị na ọ gaghị ete aka, ọ gaghị eru ofu ọnwa. Ọ gaghị eru ofu ọnwa ebelebe egbuwe n'ihi na Biafra is a product of God. It's a product of Christ. It's the one that is the glory that is going to lead this people. Bring out all the whole righteousness. The Esther, the Jeremiah, the Samuel, the so-called Moses, all of them are gathered together. They will see a new nation that even America will come here to buy. Biafra is good. Biko, Biafra dị ugbu a, kedu ndụmọdụ ị ga-enye ndị Chineke arụsịghị ihe ọ ga-arụrụ ụmụ Igbo rụọ ọrụ Biafra ha kulie bịa were ngozi ha ekwensu ama agbaga ahịa Buhari has no power ọmụ a bụ onye ziri ozi that 1 million Buhari cannot stop Biafra ọ bụrụ na nọgoro ya na internet ọmụ a ziri ozi that let my people go Buhari so the glory nọ n'ala Igbo karịrị Buhari 1 million times so ọ bụrụ na unu kwere mụ na-ekwe Chineke nyego unu Biafra you know God how can we actualize it? Come to the prophet Nwoko, I'll show you, I'll direct you. That is the work of the Holy Spirit. Chineke gọzie. Ụmụ Biafra nọ na abroad onye ọbụla atụkwa n'egwu Chineke nyego etere mmanụ obodo a gọziri agọzi ọ bụrụ na m anwụọ taa ma ahụ Biafra eluigwe ga-apịa m ụta for that reason aga m ewekwere Biafra si ụwa mara na Chineke the word of God must surely come to pass. Ya bụ na ihe na-ekwu bụ na Biafra ga-abịa na ndụ nke gị. Ọ bịago abịa that is why m na ebe a na-agba unu taa pụta na owute ndị amụma ka iwepụta Biafra onwe anaghị aga ịlụrụ ya because onye ọbụla ndị Hausa nwere gift nke ha echi na but ndị Igbo nwere gift of Christ and Christ is a Biafra. Christ is an Igbo man. He's going to take his people to the land full of milk and honey. Ya ma Biafra ọ ga-adịrị gị mma Chineke gọzie. Thank you very much. Ọ bụrụ na unu ya na internet na-anụ ihe na-eme na Biafra. This is the prophet that told the world, Buhari, let my people go. Rejoice that Nigeria will never disintegrate. That is a joker. Biafra has come to stay. I'm from Abia State, Umuahia. 47 years, Erube Mama Alana, Ruta. But I went to Afara to see Nnamdi Kanu. I've never married in my life. With the time I spent in America, I tried to give myself my gift of God in me to control it. Nigeria, the spiritual war started. Biafra versus Nigeria. I want to use this opportunity to tell you, Biafra is an ordained government of the world. In 2005, Igbos are anointed to liberate Nigeria. The Igbos are coming. This is Odime Bojuku. At the back is Prophet Nwoko. Indian and Lagos. This is Prophet Nwoko and Obasanjo here. It's Nwoko the Messiah. Elijah and Yaradua are not Nigeria's Messiah. It is Prophet Nwoko. I was the one that won Absalom Abubakar. Don't install Obasanjo president. That if you do it for denying Igbos their glory which God has given them,
there's going to be calamity in Nigeria, and it will never stop. Fellow Biafrans, listen to what Prophet Boga is telling you today. There is only one light that covers the whole world. That is a moon. That moon is in Enugu. Yes. If you say no, that glory is not in Igbo land. Igbos are the light of the world. Igbos are the president of presidents. Igbos are #1 citizen in the world. The salvation of Igbo man will go around the whole universe. Repentance is what the world needs. Repentance is what Igbo needs. Your glory has come. Your glory has come. I have challenged Wodo. I have challenged the senator. I have challenged the governor. I have told them, whether the world like it or not, 2018, Biafra will come. All is their responsibility today. You have seen Prophet Nwoke. You hear me from online. You hear me from daily newspapers. What you have to do now, rise up, let's join hand and bring Biafra.